achọ nke iji nwa ya gee egwu a ka ịghọta ife egwu a na-ekwu. Let's go. Professor Onye Egwu, if I'm full of one listen, money is not everything. Money will go in a cup. Money is the root of all evil. Money in a juego in a cup. Money na vanity upon vanity, but I so much love this vanity. With it you can maintain your sanity. So day he go save you from poverty. Was he bonjo he go make you celebrity. Oh oh yo yo yo, even follow God. Ehiche buru nwata aka na-ekpere maka Nigeria nọ na nsogbu yet ife a na-emebi ngwa gee ntị na ọ bụ isele na anyụkọ mmiri ọnụ n'ọhịa bụ ụfụfụ ya ka anyị na-eri ụtụtụ otego Nigeria bido nyụkọba obodo a na-emezi m ka mpalaga enu na gbazi ndụ ghara ghara ọsadebe tie elu egwusi faka jikọta ya bụ na isi m 2 hands are better than 1 bụ ife ga na-emebi ị na-akọ isi m na 2 hands are better than 1 bụ ife ga na-emebi ọkwa Peremense ka ị na-akọ. O nwere nke my pastor gwalụ m ọ na-ewe m iwe specially ngwa gee ntị na my pastor sịrị m ma aṅụzi na alcohol ọ bụla ọgwụ na ọsịrị m aṅụzi na alcohol isi gezie ntị ka ife ife iwe m. My pastor sịrị m ma aṅụzi na alcohol mana ọ na-aṅụ life. Ifu ya ebe ọ na-aṅụ life ọ sị gị I can't keep myself. Ọ bụ na ọ gbajuo dọlụ nwụchalụ life ka ndụ dị
maka na life bụ mmanya ndụ ya bụ na eze ma aṅụzidugbo na alcohol mana ị na-aṅụ life ị na-akọ